ndị nke m ndewonu. O nwere onyonyo nke na-aga n'ikuku banyere otu nwaanyị onye kụchara nwa ya nwaanyị wee kwuo okwu ọjọọ n'isi ya. Kedu ihe kpatara onye bụ nne ga-eji gaa oke ọnọdụ dị otu a? O jiri wee bata n'ikuku iji gosi onwe ya. Gịnị mere na ọ chọghị ụzọ isi dozie esemokwu dị n'etiti ya na nwa ya nwaanyị? Lee n'onyonyo ya ebe a. Gịnị ka anyị ga-ekwu maka ụdịrị ihe a? N'ihi na uche nke anyị ọ jọgbukwara onwe ya. Anya nke ndị so emere ka anyị dị ndụ n'ala nke ndị dị ndụ wee si na 2022 wee bata na 2023. Nwa na-ekele Chineke onye mere nka ndị ndụ nwee mmụta mmadụ dị ka Chinyere Judith Ojukwu onye na-akpọrọ m ihe ọbụla o nwere ihe o ji nwee kpọrọ, mana nna asị Chineke ekene dịrị ya. Onye na-ahụ na ihe na-ahụ na nzuzo, onye mara onye oya eke ma onye oya eke amara, ọ bata ihe dị mma elote echeta obi esie ike, ọ gụnyere onye agụpụrụ agụpụ dike ndikerere papa gospel wodogwu ka ịbụ. Chineke nwa na-ekene gị na mmeso ọma gị niile nke imesoro m n'isi Chinyere wee mụọ ọnya mụ jiri anya aka mụ jiri anya ọkpa nkwụọli ya ụgwọ akwụkwọ zụọ ọnya na one nkekwa m wee kwụchachalịa Chinyere iwe Chinyere ji wee kene Chinyere Judith Okoye wee bọsịa ya eme egwu ya ọnwa ite emele egwu ya ka ọ gbara nkwụ nwaanyị. Chinyere atụpụrụ m ọnụ ya na di ya agbacha aba nkwụ nwaanyị ọ tụọ ime na abụọ. Nwanne nna ya jee ọmụgwọ jesha ọmụgwọ n'ime na aba ahụ ya na ndị otu ya naba akpali ya. O wee pụtazịa na ọ pụrụ dike pụọ agbala na ọ bụrụ m nwa mụrụ ya, mana m na-ekwu okwu n'ụbọchị nke taa o wee jee gbaa akwụkwọ amakwata nwa wee gbaa akwụkwọ. Etu m si ekwue Chineke gospel asụa nọ n'ike m ka o si wepụta n'ike ka o si pụta nwa ala na abụọ. Chinyere takata avụ n'ụwa ya ibe mgbu ebidogo, dibịa gwọtara ya, onye ekpele avụtara ya n'ọgwụ ọkwa akwụkwọ ọgba mechi ihe niile. O nwere ihe ọ kpọrọ m, o nwere emejọrọ nye ụgwọ akwụkwọ m kwụrụ wayeki ma ntam imoloko o wee nụọ dị n'Enugu Steeti. Abịa bụ Chinyere Judith Ojukwu ka ọ na-aza n'Enugu Steeti. Mgbe na-asị Chineke mere o wee nụọ di wee nwụta nke ya na ihe mgbu ebidogo ọma mbụnata ihe ọma n'ụwa ya tee n'ojiri ọnụ a kwuo ihe mmelie. Ọ bụ na o kwuru ihe mmelie ya na di ya ihe mgbu ebidogo ọkwa agbachaga akwụkwọ bajezie ka bili asụ. Ọ bụ na m nwee chi ọzọ Chineke ama mmeli m ya, ọ bụ na m enwere chi ọzọ na Chineke dị ndụ ka m na-akpọkwu Chineke ya nụrụ nya bụ ọgwụ ma nwoke ma nwaanyị na-akpanye elie ma ndị lile oke dịrị m okeva ma ba ya avụọ nkeve ma nọrọ eluva aka aja kaba ya ga na-ata na-ayọ nni ma ndị dị n'alụ ma ndị zara ava nne ma ndị zara ava nna maka na mmadụ were enyeni na ọnya mụta. Chineke vụrụ ya oke ya ma nwe tụọ o si wee narị m oke nwa m wee nechi anya sị na o kwesịrị m. Chinyere Judith Ojukwu ka ọ na-azazive Enugu Steeti ịtakata avụ n'ụwa ọ gara adịrịtaghị mma n'aha Jizọs amen. Etu a kwuru etu a ka ọ ya dị n'aha Jizọs. Etu nna chi ite aja Chinyere ana m achite eli gị aja n'obi inu ihe avivi mgbu na ndụ ya. Chinyere ihe avivi mgbu na ndụ ya, ihe avivi mgbu na ndụ ya n'aha Jizọs dịka nna aga bụ aja ihe atakata avụ n'aha Jizọs amen.